Ihe dị mkpa bụ ibi ndụ na-atọ Chineke ụtọ, n'ihi na Chineke adịghị ele mmadụ anya n'ihu. Iburu akwụkwọ nsọ kwa ụbọchị na inwe chaplet anaghị akwado ma ọ bụ kwe ka mmadụ katọọ ma kpee ndị ọzọ ikpe. Enweghị m ike igosi ndị ọzọ ụzọ nke ịdị nsọ wee nọdụ ala na-enweghị mmasị na ọkụ nkwuwa okwu ka m bụrụ ndị dị nsọ. Chineke enweghị ike inye aka. Enweghị m ike inye ihe ngozi nke ihe onwunwe m n'ihe gbasara okpukperechi iji mee ihe ọbụla masịrị m. Yeshua na-emetụ aka n'okwu a mgbe ọ na-ekwu sị, ma ahụhụ ga-adịrị unu ndị Farisii, n'ihi na unu na-enye otu ụzọ n'ụzọ iri nke mint na-arụ na ụdị ahịhịa ọbụla nke ubi, ma na-eleghara ikpe ziri ezi na ịhụnanya Chineke anya. Ma ihe ndị a bụ ihe unu kwesịrị ime na elegharaghị ndị ọzọ anya. Ụtụtụ mara mma.